unu ama m na tata mala anyị mma udo dịkwala anyị niile n'ofu n'ofu. Daalụnụ rinne ndị nke m. Egbe jele ije abatago. Tata ife m ji bịa tata bụ ka m nye nkọwa maka na izu gara aga ozi ikpeazụ m nwetala unu bịa na nkwụsị a n'ebe ọ na-eje nkwụsị ka m nọziri na-akọzi ife ka m nọzi na-akọzi ife mụ na agwụ ife na-agbazi ka ife na-akọzi ife na dịka moto na-enwero breki kọlụzia na-aga. Amụrụ m nke nna aka akọ wee sị ka m were izu abịa ka m bịa ya unu mgbaghalụ anọkatanụ netwọk na-ekopụkwa na-ekopụ anọkata netwọk ekopụ mmadụ amazi ebe ọ na-anọ. Mana tupu m banye n'ozi ma ka anyị nwetụkwa n'ife ife ọṅụ ife aṅụle nji ama unu aka n'obi si dododo dịka m na-esi ekwu ọ ka akara nwaanyị ka ọ na-atụkwasị na-ewe n'iwe na aya na-eme nke mmadụ ji bụrụ mmadụ anụkatakwa ewekwa nke mmadụ ji bụrụ mmụọ akụkata n'elu akọba na akụkata na akọba n'elu mana ọkọ ya adị maka na akụkọ ụwa nke ndị Igbo bụ akụkọ dị omimi. Ọ bụrụkwa na akụkọ ara akọ mgbe ọbụla ọ bụrụkwa na akụkọ dị ghaghali onye ọbụla ma bụrụ n'isi. So biko unu netwọk kopụ unu gbanyalụ m ka anyị welụ nke a wee si unu dene ka anyị tie elu unu egwu ka m gbakwu elu unu nwantịntị ka obi wee dị unu aṅụle. Ka obi wee na-ata dị anyị polina maka na nke na-atọkarịsị m n'egwu a bụ onu achee mana ọkpọkọlọ nke a na-eme tekọkọ tenkọ ụmụ ogidi ekenekwa m unu ụmụ ọnwa mbala ekenekwa m unu ụmụ Igbo ekenekwa m unu maka na ezinụlọ bụ ebe ndụ si bido na Igbo ya na ezinụlọ bụ isi ife niile ya na egwu a bụ egwu na-atọ m ụtọ nne. Mgbe enu bụ anọ ụsa nwanne m nwoke nọ na legend na Facebook asị nọ legends only legends who know. Elota maka bebi na yoka ndị toro ikolobia mgbe ikolobia na-atọ ụtọ. Adomina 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 ọnya nọ dịka nsogbu unu anyị bụ ụmụ ogbugbo ngwanụ ka anyị baa nụ n'ubi onye anyị kere na anyị ma na ka anyị ra ọtụtụ n'ime anyị soro ụbụ ụmụ ogbugbo. Ngwanụ ka anyị baa nụ n'ubi onye anyị kọ onye abịa anyị kọ na ọ bụrụ sọsọ egwu ka anyị bi ebe anyị gbanụ. Ekenekwa gị Helen ekene gị asị ka m welu nwa obele egwu a wee kpaa unu obi aṅụle
maka na dịka nsikwu na ụgbọ m gakata n'iru ọ gawa azụ akụkata n'elu akọba naanị ọgbọ aghalie wee kalịa anọkata netwọk apụa nọ ife mee na ozi nweta ozi ikpeazụ nweta ka abịa n'ikpeazụ obe m bịa ịkọwa gbasara okike maka ụba okike maka Eoan maka na okike ka anyị nọ n'ime wee were okike wee na-akọwa maka gịnị maka eke oye afọ nkwụ dịka nwa bekee si wee gwa anyị sị na mgbọsị dị etu a mgbọsị dị etu a mgbọsị dị etu a ka okike na-abịa na ndị Igbo nwere okike nke fa nkọwasịa ife dị na-abịazi anyị ikpeazụ ebe m bịa igbulie na mkpụrụ okwu netwọk kopụ ụgbọ mgbalụ jee sụọ isi n'ukwu ọjị wesịa kama na ndụ anyị ka bịa ekerekwa m unu ejego m ezumike jee gwusie mmiri wee pụta wee sị ka m bịa tupu mbanyekwa n'ibido kọwaba ife ndị ọzọ ka m bịa welu tata anya na ozi m tata na ụma nta aka ozi m tata bụ okike ịgbanite n'ebe ife m na-akọ n'izu gara aga bifo tupu ụbụla isi akụsaa maka na anọkata ife na-akụsa bịa bụla ebe m desili ife na-ene anya nwaazị bụ nke nna aka akụ ya na izu gara aga anyị ma na ife ozi nji bịa bụ okike n'ime okike a mkpọ ọnya Eoan eke oye afọ nkwụ eke oye afọ nkwụ ebe a ka m si wee nweta dị Eoan wee na-akọwa etu Igbo si gwa anyị okike si wee na-aga na nghọta nke ndị Igbo na okike na onwe ya ada ebe dịka anyị si malụ na Igbo gwala anyị na-agwụ agwụ ana na anwụ ya na okike ada ebe ya na mgbe m bịa inye nkọwa okike n'izu gara aga ozi ikpeazụ nweta obe m nọ na-akọwa gbasalụ na dịka Igbo si wee mee ka ịghọta na izu nke mbụ okike pụta na ife bụ ụzọ pụta bụ mkpụrụ ndụ na anya mmụọ ịnọ wee si na izu nke mbụ wee baa n'izu nke abụọ ebe anyị na-ekwu maka gịnị eke na oye na afọ na nkwụ si na maka na ofe a bụ anya mmụọ ịnọ pụtala ife anya mmụọ ịnọ gbapụtala ife maka na ife afa gbapụta ka Igbo ji mee ka ịghọta na okike ada agwụ agwụ nya ka fa ji gwa anyị si n'izu ka mmụọ na mmadụ na-agba izu n'izu ka mmụọ na mmadụ na-agba izu onwe ife kpata afa ji kwuo nya bụ okwu dịka m si kwu na ife ọbụla Igbo na-akọwa na ọ dịrị osenu n'ụdị nnukwu omimi ya ka m ji si na ọbụna dị ọgụ ọnụ ka Igbo ji akọwa okike ụwa nke fa ya anọ ife dị iche iche ka fa ji ekpughe na-ekwu si na ọbụna dụ n'ụwa nke a mụ na ya nọ kịta na oge mụ na gị nwee n'ụwa nke anyị nọ ya kịta ezuru iji wee nwee ike inwetasị nkọwa na nkụzi ụwa n'anya nke ndị Igbo maka na ụwa nke ndị Igbo bụ ụwa izu ndị Igbo ya nọọ izu a bụ ife niile fagwa anyị si na izu nke atọ ka fa na-akọwala anyị ka ọmandụ ma na okike dị ya nọọ ọmandụ ma na okike dị abịa n'izu nke anọ ọsị ka izu nke anọ alụlụ ka eke na ụbọchị na chi ghọlofu so n'ime ka m na-akọwasị ife niile wee bịazie ka m gbalie nya ziko ka Igbo si wee wekwala ọgụ ọnụ wee kọwaa anya ebe a ka ụgbọ m nọ wee felu brek wee jee kụọ isi n'aja afụkwa m ya ahụ n'ikpeazụ oge nene n'ife m dị nsị ka m bịa editie ka m bịa wepụ ka m bịa bepịa
nsị mana ozi m adị m edit ozi m edit ana m arapụ etu o si dị maka na etu o si ọbịa n'uche kwue n'ọnụ ya na ozi m ọtụtụ ife na-eme anọkata nwa na-ebe akwa anọkata na-emechi ụzọ anọkata na-akụ aka n'ụzọ etu o si dị ka o si abịa aka m edit bere ozi m maka na m edit bie mụ anọ ijizi wee mee ife ọzọ n'ọdịnihu ana m arapụ etu a mbịa sị mba na mama m edit kwa nke a na-emekwasa kpọrọ na mama m editie emesizi afọ ebe ofu nwanne anyị ọ dịka Helen bụ onye ji onye bụ osi nne mana kedezi ebe isi welu 22 osi kedezi ebe isi nweta maka na ọ bụrụ ebe anyị na-eje ọ bụrụ ebe m na-agalicha acha kama nọ na netwọk kupu anọkata obulisi netwọk ayasa ya anọ ya ka m jisi ka m bịa n'izu a ka m mee ka ịghọta ife m na-akọwa na ebe anyị na-eje abụrụ ebe afọ ọ bụrụ ife m na-ekwu ọ bụrụ ife m kwuru n'oge a bụ ebe m na-aga kama nọ netwọk gbapụ ya na iji wee chịkịa ka m ji wee wepụta ozi tata si n'okike ụba Eoan 256 ụba Eoan 256 kedu ife nke a na-akọwa onye maka mbịa kịta n'ozi a ka m wee ziko nye nkọwa na okike ndị Igbo bụ okike agwụ agwụ na ọda agwụ agwụ okike ndị Igbo bụ ụba na ọda agwụ agwụ maka na ife anyị gbadokarịsịrị okwu wee na-eweta ozi a n'oge gara aga bụ iji wee mee ka ịghọta dịka njiwelu Olise Ekezu wee kọwaa iji mee ka ịghọta na ọnọdụ adịgidero na ọnọdụ na-agbanwe n'ime izu ka okike nyere anyị ike na ọgwụ ka ọgwụ n'ime izu ebe anyị nwere oge ka okike ndị Igbo nkọwa okike ndị Igbo nyere anyị ike nye anyị ọgwụ kasị ọgwụ dịka gịnị eme ọgwụ ife ọ na-akọwa bụ na onwero ife na-adịgide onye ka anyị ji wele Olise Ekezu wee kọwaa mgbe a na-ekwu maka ịchụ aja n'ime ọnwa 11 n'ime okike na onwe iji ziko na dịka nkụzi ndị Igbo si gwa anyị na okike na-ekeghalị ya ka fa ji gwa anyị n'izu ka mmụọ na mmadụ na-agbụ izu ya na okike fada n'anya iji mee ka Igbo wee ghọta iji mee ka nghọta nke ndị Igbo n'okike ụwa nke ndị Igbo ka anyị wee ghọta na onwero ife na-adịgide na ife niile na-agbanwe mgbanwe ọmụmụ na mmụwanye na onwero ife na-adịgide nọ n'ime ya ka fasi wee si n'okike a wee nye anyị Eoan nke anyị wakpo nke anyị ma na ọ bụ eke na oye na afọ na nkwụ dịka anyị si ghọta na ọnọdụ fa dị iche ọnọdụ fa anyị kọwa dị iche nwere ife ọ na-egosi ọnya ka anyị jikwa wee bịa kọwasịa na ọnọdụ fa dị iche bịakwa gbulie ife fa si na fa bịa n'ụwa imenụ dịka anyị si malụ na eke na ọnọdụ a dị n'aka nne mana na eke bụ ụzọ pụta na-eke bụ ụzọ wee pụta n'okike mesịa naghachi na mmụọ wee pụtakwa kpọpụta ndị ọzọ dịka Igbo si wee kọwala anyị na ife anyị na-ekwu bụ na ebe ọnọdụ fadị dị iche iche ya na eke na ọnọdụ a na-anọ na ọwụwa anyanwụ nke bụ aka nne ma anyị sị ka anyị were arụ mmadụ wee kọwa anya ọwụwa anyanwụ nke bụ aka nne n'ebe a bụ ọnọdụ eke ebe ọnọdụ adị mana ọnọdụ eke abụrụ ebe ọnọdụ oye dị na ọnọdụ oye dị iche maka na ife eke bịa ime n'ụdị iche ife oye na-alụ dị iche ife afọ na-alụ dị iche ife nkwọ na-alụ dị iche ka fa niile ife na ọlụfa niile na-alụ bụ ọlụ jekọtala ọnụ okike ji aga na-agbanwe nyanwa ka Igbo ji wee mee ka ịghọta
na ife dị mma tata nwee ike ịdị nje echi, ife dị nje echi taa nwee ike ịdị mma echi, maka na okike na oge bụ ọgwụ. Oge n'ime eke na oye na afọ na nkwọ bụ ọgwụ igbo ji, okike nyere igbo ife niile ji agbanwe nya egwu n'onwe atụ n'uche. Ọnya kpata n'ọtụtụ mba dị iche na anị ndị igbo na mmadụ igbu onwe ya bụ nnukwu alụ kasị alụ, maka na nghọta fa na okike n'ifi onyinye eke na oye na afọ na nkwọ na ọnọdụ fa dị iche. Maka na ọ bụrụ na ọnọdụ fa adịrị iche, ọ bụrụ na ọnọdụ fa adịrị iche, ọlụ fa na-alụ ama nzu ezu. Fa wee gwa anyị sị na eke nọ n'ọwụwa anyanwụ, na oye nọ na ndịda, na afọ nọ n'ugwu, na nkwọ nọ n'ọdịda anyanwụ. Nke a mere na anyị bịa na obodo ndị igbo ọbụla na anyị ga-afụ na ekewala ife niile ụzọ abụọ. Obodo ndị igbo ịbịa na obodo ọtụtụ obodo ndị igbo mmanụ ga-adị etu a. N'obodo ndị igbo niile ekewala ife niile ụzọ abụọ. Ịbata na vileji ị ga-enwe mgbago na mgbada, ị ga-enwe mgbago na mgbada. Ọ mgbago ugwu na mgbada ndịda. Ọ bụ na etu a ka anyị ga-esikwa wee ghọta ya. Ya na eke nọdụ n'ọwụwa anyanwụ na oye nọ na ndịda nke bụ south. Ma ọ bụ na iwelu 4 cardinal point nwa bekee wee kọwaa anya, ya na eke nọ na east, oye nọ na south, afọ nọ na north, then nkwọ nọ na west. Dịka etu igbo si wee mee ngarube nke ndị igbo ka fa si wee mee ka aghọta ya. Ọ garụrọ ka nke nwa bekee ebe ife niile just gaa etu a. Na igbo nyelu nkefa aka nni, nya bụ ọwụwa, ndịda, ugwu na ọdịda. Etu a ka igbo si wee kọwala anya. Ụmụada m nọkwa ekene m, chioma onwe agbo ekenekwa gị, Ntochukwu Okeke ekene gị, Chidi Mogu ekene nụ. Ka unu ranọdụ tata dịka nsikwu na ozi ma ama nri nne nọ ka m bịa maka na onye gafee ụzọ ochigha azụ n'ebe o si wee gafee ụzọ wee bidokwa. Mana ọ agafe ụzọ amala ụzọ dịka nsi na-akọwa na mmadụ nkịtị ka mbụ anụkata netwọk ekopụ akọ ife na-enwere isi. Ya na oge gara aga na ama na mgbuwali iwu na isi n'ife m na-akọ na ọ dabara, mana mụ nwafụli ya mesịkwa mfụkwa na o nwere ofu nwanne m ọzọ tụtali aka nwesị ka m bido ebe a wee kọwaa wee mee ka ịghọta ife mee n'izu n'oge ikpeazụ nwetala ozi ka anyị wee gbazie ya, anyị gbazisizie ya, anyị bidokwa n'ebe anyị na-aga. Ya na dịka igbo si wee gwa anyị n'okike akwụrụ ofu ebe ekesịrị akedebe, dịka nwa bekee gwala anyị na chukwu wee kesizie ife niile oluzie mgbọsị ụka ojezie larụba ụla, ojezie azụbike. Okike ụwa nke ndị igbo enwere ezumike. Onwero ife dịka rest in peace. Onwero ife dịka rest in peace jee na ezumike na n'anya okike ụwa nke ndị igbo. Ife ọbụla nọ n'ọlụ, ife ọbụla nọ n'ọlụ oge ọbụla. Nkwọ kwụsị ịlụ ọlụ, ya bụ na ndụ ama ndị. Eke kwụsị ịlụ ọlụ, nke a pụtara na ndụ ama ndị. Oye kwụsị ịlụ ọlụ, nke a pụtara na ndụ ama ndị. Afọ kwụsị ịlụ ọlụ, nke a pụtara na ndụ ama ndị. Onwero ife gbasara okike ụwa ndị na anya nke ndị igbo nọ n'ezumike. Ya na eke na oye na afọ ede ezu ike. Na okike ndị igbo bụ gịnị? Okike ụwa nke ndị igbo bụ gịnị? Ebi nke bụ continuous. Fa wee welie wee nye anyị wee bulie abụọ ọgwụ mbụ. Ọgwụ nke mbụ eme ọgwụ ife na-eme ka ife niile dị njọ dị mma.
ife na-eme ka ife niile bụ ife mwute bụla ife ọṅụ, ife na-emekwa ka ife ọbụla bụ ife ọṅụ bụkwala ife mwute, ka faji gwa ya na ife na-erughali ya egbu n'onwe ya. Onye Igbo egbu n'onwe ya na ọ bụrụ ka ọ dị tata ka ọ ga-adị echi. Ọ nke akpata na ịbata n'obodo dị iche iche, ọbụna dị n'obodo m, ọtụtụ ndị niile abụ ndị ama bụsị ndị ogbenye ọnụ ntụ, ọfa bụ ndị bụ akụ kịta, ọ na n'ezinụlọ aka akụ dị, maka na ife na-erughali. Ọ nke akpata na nghọta okike ụwa nke ndị Igbo kpata na onwero obi ọbụla na ana Igbo bi obi eze. Obi ọbụla na ana Igbo bụ obi eze, mana abịa n'Igbo fa kee ife niile eke ka ọ wee dị etu a eke na oye na afọ na nkwọ dị, na onwe ndị na-afụ, onwere ụmụnna maọbụ mpaghara obodo na-afụ maka anị, nwee ndị bụfanwa na-afụ maka mmiri, nwee ndị bụfanwa maala ife gbasara ọkụ na ike, ife dị iche iche. ya na-etu a ka Igbo si wee mie, dịka anyị si fụ na eke na oye na afọ na nkwụ na fa niile na ọlụfa na alụ dị iche na ọnọdụ fa bụrụ ofu. ya na eke nọ n'ọwụwa anyanwụ na-agwa anyị na ya abịa ịzụ afịa, na ya bụ ụkpa afịa abịa, mana anyị ma na oye na afọ na nkwụ na ndị fịtọ ndị a na-azụkwa afịa. ọ bụrụ ọsọ eke na-azụ afịa, mana eke bụ isi dịka anyị si ndị Igbo si agwa anyị, dịka ndị Igbo si agwa anyị n'okike ụwa nke ndị Igbo. onye akpọrọ onye akpọ ibie na fa maka fara na afa nwanne onwebe di na afa nwanne di bụ enwe. onye akpọrọ onye akpọ ibie ya na fa na-alụkọta ọlụ fa ji wee bụrụ izu eji kpọọ fa izu. ya maka na eke si na ya nọ n'afịa na-abịa ịzụ afịa, abụrụ maka ife na ọ nọ n'afịa na-abịa ịzụ afịa. na nkwọ anyị mabụ ume ndụ butelu ume mmụọ ji ekwu okwu n'ime mmadụ, mmụọ ji nọdụ ndụ, maka na ife anyị ji nọdụ ndụ, ife Chioma ọnwa bụ ji nọdụ ndụ, ife Chidi Nwogu ji nọdụ ndụ bụ maka na ume ndụ akadị nke bụ nkwụ. mana anyị ma na nkwọ na onwe ya nọ n'ọdịda anyanwụ, ya nọ nyanwa bụ ume nọlụ n'ọdịda anyanwụ, eke nọlụ na ọwụwa anyanwụ, nọdụ n'afịa as a negotiator. mana fana abụ na-alụkọtakwa ọnụ ka ife wee zuo ezu, ka okike wee zuo ezu wee baa. etu a ka anyị si nweta oye, etu a ka ọ dịkwa n'oye, na ịga cheki ịbanye oye anyị ma nọ na ọdịda maọbụ na ndịda nke ụfọdụ ndị Igbo na-akpọ mba ana, which is the south, bụ ebe oye nọ. oye si na ya bụ ugegbe mmiri enyo ya ji ezikọ mmụọ ife na-eme na ndụ, na-ezikọ ndụ ife na-eme na mmụọ. ya na ebe abụọ ebe ọnọdụ adị afọ gwa anyị ya nọ n'ugwu, kpata na ife niile na-afụ anya, akpụkpọ arụ anyị na-afụ anya, fon iji ekwu okwu, ọchị nọ na ya, akwụ iyi, ife ndị a niile bụ ife si n'afọ, maka afa niile bụ gbado ife mata na-enwere ume nke ma na nkwọ nyere ya ume. oye nye mmiri o ji gbakọta, de na-eke na onwe ya nye ike o ji wee bụ na mmiri ama nke ọkụ ama nka mmiri, ife niile ga-adị balanced ka ife niile wee na-aga. ya na Igbo mee ka anyị ghọta na okike ụwa nke ndị Igbo adịrọ ka okike ụwa nke ndị bịara abịa na-akọwala anyị na okike fa bụ continuous. ọnya ka fa ji wee gwa anyị na Eoan bụ orughali. ọnya ka ejigwa eke oye afọ nkwọ, eke oye afọ nkwọ orughalịa ochighata, eke oye afọ nkwọ orughalịa ochighata, eke oye afọ nkwọ orughalịa ochighata. ya na mgbe m na-akọwa n'izu gara aga, m na-asị izu nke mbụ
izu nke abụọ, izu nke atọ, izu nke anọ, ebe m nọ wee bịa wee jeghelie bidozie kọbazie ife ọzọ ka netwọk kwụ. Ọ dịka ya na-eme sọsọ n'ịgụkọ izu, mana anyị ga-aghọta na izu bụ mkpụrụ ụbọchị ịnọ. Ọnyanwa na-eme izu, mana fa gwala anyị na ọ na-erughali ya na ọ dị ụba na ọda agwụ agwụ. Ya na izu nke ịtọ bụ ịgụsa anya agụsa ọbụlụ ile na ịbụa, ịbịa n'izu nke ịnọ tụsa anya ọbụlụ 16. N'izu nke ịtọ ka fa gwala anyị ka ọma ndụ ma alụ ndụ, abịa n'izu nke ịnọ bụ ịtụsa anya ọbụlụ abalị 16. fa gwala anyị bụ oge eke na ụbọchị na chi bụlu ofu. Ọnya ka ị ga-eji wee sị na ụbọchị taa na chi efo n'ụbọchị taa, chi efo n'ụbọchị taa. Mana fa gwala anyị na okike ada agwụ agwụ, na-eke ebe isi dịka anyị si kwu, dịka nsi na-enye nkụzi n'oge gara aga sị ka anyị na-aga ọjị, maka na ifefa gwala anyị ebe a ka anyị na wee kpọta maka olise ekezu, ka anyị wee ghọta na ịchụ aja ka Igbo ji agbanwe ọnọdụ. Ya na ịgbanwe ọnọdụ dịba si n'okike wee bịa, na onwero ife kwụ ofu ebe, na okike akwụrụ ofu ebe, na ụwa ada agwụ agwụ, na ana ada agwụ agwụ, na ume ada agwụ agwụ, na mmiri ada agwụ agwụ, mmiri ada ata ata, ọda agwụ agwụ. Mana dịka anyị nwa bụ nwa ndụ enyere anyị oge ka anyị nọgide dịka eke na oye na afọ, dịka anya mmụọ ịnọfa bụ ife anyị bịa ebe anyị mee n'obodo ka anyị si ghọta na nkọwa ndị mmegosi na mbụ bụ anyị ka ndụ ji, ka mmụọ ji wee na-enwe ike ịma ndụ n'enu ụwa, maka na a ga-eji akpụkpọ arụ wee bata, mana ọ pụa ọma mbụzi mmadụ ọghọ mmụọ, mana ọnọdụ n'enu ụwa akpụkpọ arụ akpọ ọnya mmadụ. Ya na orughali ebighị ebi a ebe a ka m nọ wee bịa wee jefie ụzọ na ife m na-akọwa oge a, ife m kwesịrị ịkọwa oge a, kama na netwọk pụrụ bụ na izu ịnọ anyị na-ekwu okwu iji wee kọwa ka Igbo si wee nweta ya na ọ bụrụ 22 ka m na-aga. Amarọ m ebe 22 a si pụta, amakwụrụ m ebe ife niile asị maka pụta, so gbayalụnụ na ife anyị na-akọwa bụ nọọ mwanye nke bụ multiplication. Ebe a ka ị ga-esi nghọta ebe m na-aga na ife m na-achọ ịkọwa n'oge ikpeazụ nwetala ozi na okike ada agwụ agwụ na orughali, maka na ebe a ka fasi wee gwa ya na mmụọ na mmadụ na-agba izu iji gbanwee ọnọdụ na ọda agwụ agwụ. Eke oye afọ nkwụ, eke oye afọ nkwụ, eke oye afọ nkwụ. Ya na mmiri ada ata ata, ikuku ada agwụ agwụ, ọkụ na ume ada agwụ agwụ, nke anyị na-agwụ agwụ, anyị bụ ana. Ya na etu fasi wee gbakọ ife ndị a na ọ bụrụ mgbakọ na multiplication, na ọ bụrụ na ịbịa izu bụ mkpụrụ ụbọchị ịnọ, oge m na-akọwa mbịa sị na ịnọ na ịnọ na ịsatọ, na ife anyị na-akọwa oge a bụ 4 times 4 onye gị 16, times 4 again onye gị 64, times 4 again onye gị 256. Ọnya ka ozi m tata ji wee bụrụ ụba Eoan 256 256 256. Igbo na-akọwa ife Igbo ji wee mee nye etu a bụ ka ịghọta na a na-ekwu izu na ọ dịrọ sọsọ as simple as mkpụrụ ụbọchị ịnọ. Maka gịnị? na Igbo gwala anyị na ụwa ndị Igbo bụ the inside out,
n'ụwa ndị Igbo dị inside out ya na ọ dịrọ mfe etu isi wee fụa ọnya ka anyị ji sị na ọbụnadụ asụsụ ka Igbo ji akọwa okike ụwa nke fa, ọbụnadụ ọgụ ọnụ ka Igbo ji akọwa okike ụwa nke fa, ọbụnadụ mmemme ka Igbo ji akọwa okike ụwa nke fa, ọbụnadụ afa ka Igbo ji akọwa okike ụwa nke fa. Ya na ife dị iche iche n'Igbo dịka etu Igbo si wee gwa anyị na mmụọ na onye nyobe mmụọ ọfụ irue na ife niile dịka ife amachila amachi n'Igbo dị omimi na ị na-egwu onemi na ị na-egwu onemi Ikechukwu ekene gị na ị na-egwu onemi na ị na-egwu onemi. Ya na ị na-egwu onemi na ịbịa na nkọwa okike gbasalụ irughali maka izu na ọda agwụ agwụ. Ya na ọ bụrụ ọsọ mgbakọ nọ multiplication nọ mwanye na ụba mbawanye ụbala na ụba mbawanye na ụbala. Ya na ọ kwụsịrị na 16 mana ị na-enye anya n'anya ofeke isi na okike ụwa nke ndị Igbo bịa na 16. Ọnya ka m ji kwue na izu gara aga si na o jedebere na 16 maka na Igbo gwala anyị na okike fada agwụ agwụ. Ya na o jedebere na 16 no 16 multiply ya by 16 inweta gịnị 64 nke ịma na ọ bụ 6 plus 4 mana ịma na na ife inwetala ebe a bụ ofu mbido mana ọ kwụsịrị ebe a n'Igbo gwala anọ multiply by another 4 inweta 256 maka na o nwere ebe fa na-eje maka na ife ọbụla Igbo na-akọwa the proven by asụsụ by afa by ọgụ ọnụ by emume by nni. Ya na anyị na-ekwu maka akpụ anyị ma na akpụ bụ nni, anyị ma na eji emepụta ife dị iche iche mana anyị ma na akpụ bụkwa ukwu osisi, nnukwu ukwu osisi ukwu akpụ. Mana anyị ma na ukwu osisi ukwu akpụ anyị ma na akpụ n'onwe ya bụ ọkalete nne mmili eze nwanyị nọ na mmili. Anyị afụkwa ka o si runyekwa anyị back to oye na oye gwala anyị na ya bụ enyo maka na oye ka mmili dị. Mana anyị ma na ọ bụrụ ọsọ n'oye na anyị ma na nkwọ nwelu mmili maka na ume ndụ ị na-eku ọ bụrụ na ọ bụrụ na mmili dị na ya ịma nkunwu ume dị ọkụ, ịma nkunwu ume dị ọkụ. Ume na-adịrọ mmili adịrọ mma iji imi wee kulu wee kuba ọmanyenwu ndụ. Ya na nkwọ na oye ihe nwee nwekọ dịka m si kọwa na ife Igbo na-akọwala anyị n'okike fa na onwero nke kwụsị ya na fa na-alụkọta ọlụ ọnụ. Ọnya ka Igbo ji wee gwa anyị mala anyị okwu ofeke nwee ike ọma nghọta si na afa nwanne enwe bụ edi na afa nwanne edi ibe enwe n'izuzu gbezugbe kafara eliko kafara eligba na ifekwula ife akwụdebia na fa kwụrọsi anya na izu Igbo na-akọwa abụrụ sọsọ maka eke na eke adịrọ mkpa karịsịa nkwọ dịka nwa bekee na ụka ya agwa anyị tata na isi dị mkpa karịa ọdụ dịka fasi agwa anyị na nwoke bụ isi na nwaanyị bụ ọdụ. Ọ nke akpata n'Igbo enwero echiche na nghọta ụwa ndị ụwa kịta ji nọdụ ndụ dịka anyị si na nke a bụ isi na nke a bụ ọdụ nwụọ na nke a bụ maka na ife niile nwere ife ọ na-alụ. Ya na ọ bụrụ na nwoke bụ isi na nwaanyị bụ ọdụ
na ife a na-ekwu bụ amụa nwoke nya bụrụ nwoke, amụa nwaanyị nya bụrụ nwaanyị, na ife nwoke na-alụ bụ ife nwoke na-alụ, ife nwaanyị na-alụ bụrụ ife nwaanyị na-alụ, na nwaanyị abụna nwoke, nwoke abụna nwaanyị, maka na ife fa na-abụ na-alụ dị iche iche ka fa wee nwee ike iwepụta okike. Dịka anya ndị Igbo si gwa anyị na okike ada agwụ agwụ, na okike na onwe ya ada agwụ agwụ. Ọnya ka o ji bụrụ na nghọta nke ndị Igbo na ọ nwero ife dịka na-abụkata nwoke bụrụ nwaanyị, ma ọ na-abụkata nwaanyị bụrụ nwoke. Ya na eke ga-abụ eke, oye ga-abụ oye, afọ ga-abụ afọ, nkwụ ga-abụ nkwụ. Fa niile ga-anọ n'ọnọdụ fa ma mbịa sị o abụ m nkwụ, mụnwa butela ume ndụ n'ụwa ka mmụọ na mmadụ wee bụrụ ofu. Mana ebe ọ bụ na eke nọ n'afịa, na ọ kazi m mma na m jesi ka m bụla eke, ka m bụla eke, ka m budebe nkwụ. Nke a bụ mgbaji okike, nke a bụ mgbaji okike. Ya dịka Igbo si agwa anyị n'ịgakwa n'ife m na-akọwa, ka anyị wee ghọta nọọ ife dị omimi ka ọ bụ. Igbo ji gwa anyị na ọ dị ebe nọ ebighị ebi, nọ continuous. Ya na ọ bụrụ ọsọ na mgbakọ, nọ na mwanye na mbawanye. Na anya bụ 256 anyị ma na ịtụlibekwu ya, enwetakwa ife niile Igbo na-akọwala anyị na okike ụwafa. Na ebu abụ abụwa, nke a bụ enyo. N'ime ọnwa anyị na-ekwu 11 bụ enyo, dịka oye si na-abụ enyo na-ezikọ bụ ụwa mmadụ, na-ezikọ n'ụwa mmụọ, bụrụ n'ụwa mmụọ na-ezikọ n'ụwa mmadụ. Ya na mgbe fa na-asị na mmụọ na mmadụ na-agba izu n'izu n'izu, iche na izu ị na-agba dị elufa, na ọ dị elufa ntị. Ọnya ka fa ji gwa gị na fa abege ntị gị, kwue na fa na-anụ, na fa abege ntị na gị na fa anụ. Maka na ọ ye gwa anyị na ya bụ enyo, na ya bụ enyo na-ezikọ gị bụ ụwa mmụọ, bubata n'ụwa nne m akụ. Ya n'enu uwe nọ na ya bụrụ ụwa mmadụ, buje n'ụwa mmụọ, na-agwa gị nọọ n'izu n'izu ka fa na-agba izu. Anyị eche ofekeche n'ọsọsọ mgbosi oye ka oye dị active, n'ọsọ mgbosi oye ka oye na-alụ ọlụ. Mana ofe ka aghọtarozi na tata bụ eke, na oye dị active n'ime eke. Maka gịnị? Na ọ bụ na ọya adịrọ active na ịma nkunwe ume ndụ, ikuo ume ị na-eku a na-achọ ọkụ, na-afụ ụfụ, na-afụ ose, ịma nkunwe, and ị ga-akwụsị ikue ana ndụ gị, ebe ndụ gị ga-akwụsị. Ya n'ime ka ndụ wee bụrụ ife na-aga, mana mgbosi eke o, mana mgbosi afọ, mana mgbosi oye o, na nkwụ bụnyanwa bụdị ume ndụ, nya na oye nọ. Ọnya ka Igbo na-eme ka ịghọta, ọnya ka Igbo na-eme ka ịghọta na ife ndị a bụrụ ife kwụlụ onwe fa, na ife kwụlụ ife akwụdebie, na fa na-alụkọta ọlụ ọnụ, na onwero nke ka ibie mkpa, na onwero nke ka ibie mkpa. N'agbanyeghị na asị na eke bụ ụzọ pụta, eke bụ isi ụbọchị ndị Igbo, maka na ọnya bụ isi. Mana na ịbịa ịkọwa ya ka Igbo si wee kọwa okike, na maka na nkwọ bụ ikpeazụ, abụrụ na a ga-ewepụ nkwọ, ndụ adị witi sọsọ eke na oye na afọ, na ndụ amande. Ya na nkwọ ga-anọ n'ọnọdụ anọdụ n'ebe ọ ga-anọdụ n'ebe ọ kwesịrị ịnọ, nke bụ na ọdịda anyanwụ, na ọma nsị na ọdịda anyanwụ gafeta n'ọwụwa anyanwụ, mafeta ebe a. Maka na uche bụ na ọnọdụ eke amaka, ka ya bịa n'ọlụbụla eke na okike ama na-aga. Ya na mgbe Igbo na-agwa anyị nọ 256 na ịbụa bụ 2 n'ime ka anyị ma bụ abụwa, ebe mmụọ mgbawa mbụ wee wepụta ma anya bụ eke na oye na afọ na nkwụ, ma anya bụ gịnị okike, iji zikọ gị na ife oye na-ekwu maka enyo,
ireflect ụwa mmụọ to ụwa mmadụ na mbụ ịgbawa mbụ ịbọwa ka okike wee malite abụ na nke ọzọ a na-agwa gị bụ gịnị agwụ mgbe fa na-asị kedu ka anyị ga-esi wee nọ maka na ọ na-agwa ya maka 256 nya nọ n'ụwa agwụ ka anyị nọ n'ime ụwa agwụ amamife akọ na uche na 256 Igbo na-agwa gị bụ 256 ma ịkpakọ onye ọnụ mana Igbo na-emefa na-atụsala ifefa na-akọwa atụsa ka anyị wee ghọta ifefa na-eme ka anyị ghọta na okike ụwa fa ada agwụ agwụ na chi ukwu fa na onye kele ụwa ndị Igbo na ekeji ụwa ndị Igbo enwere ife dịka ezumike na ọ dị eke mgbosi isii naba ya na ọ kere na mkpụrụ ụbọchị 16 jedine larụba ụla na ọ na-erughali na 16 ọ na-agwa gị bụ ka ị wee ghọta na ị ga-abakwa n'ime 16 tulikwu ya ka ị wee nweta ụbala na mbawanye ya na 16 ọ na-agwa gị bụ 256 256 bụ ịsaa 256 bụ ịsaa 76 bụ 13 ọ etu a ka Igbo si wee tụsa ọgụ ọnụ fa etu a ka ọgụ ọnụ Igbo si gbasasịa wee tụsa ka Igbo ji wee kọwaa maka ife dị omimi dịka m si kọwaa na Igbo bụ ị na-aga ị na-aghọta ọ na-emi ọ na-abami mana oge ụfọdụ m na-abịa sị biko nagidenụ m ka ụbụlụ isi m ka nghọta m ka amamife m ra maka gịnị dịka anyị si ekwu na abụ nwata na-awarụ n'afọ nke mma ka m nwee ike ịdị na-akụ mana ọ bụrụ ebe a ka ọ bee n'uwe Igbo emika na Igbo abụrụ dị ife a na-akọ akọ nọ ife a na-eme mana ọ nwere ife kpata anyị ji na-akị akụ kịta mana ọ bụrụ maka na Ngozi Chukwu ka na-akị akpata n'ebe a Ngozi Chukwu ka na-akị aka o jedebe na inwe ike nụtakwali ịgba ntị ige ntị ịnụkwa ka okike ụwa ndị Igbo na-ezikwa ya ozi na-agwakwa ya okwu maka na ife niile ị na-eme si n'okike ụwa nke ndị Igbo ya na 13 inweta n'ịgbakọnye 16 n'ịgbakọnye 256 dịka Igbo si wee mee ka ịghọta na ọgụ igbuli arọfa n'ọnwa bụ 13 na 13 fa na-eme ka ịghọta bụ 1 nke bụ gịnị 4 ebe a ọ ife a ka m kwesịrị ịkọwa n'izu gara aga ka anyị wee ghọta na Igbo gwa na-ebe ibido ebe isi bido ka ị ga-esi wee pụ ebe isi bido ka ị ga-esi wee pụ na Igbo n'onwe ya bụ sayensị maka na onwero ebe fasi mụta ya amụta na abụrụ ife akụzilofa ọ bụrụ ife fa mụtala amụta kama na ndị bịala abịa ji akụkọ nke fa wee bịa na mpekele mmụta maka na nwa bekee mmụta ya na okike maka fa agwala anyị na fa adela akwụkwọ okike fa 2000 and gịnị 23 years ago ọkwa ya ọ mgbe akwụkwọ ụwa fa anyị na akaụntụ dịka Baịbụl si agwala anyị in the beginning mana anyị ma na-enwere akwụkwọ ụwa fa na-agwa ya na fa na-ekwu in the beginning na fa adị ekwu in the beginning of all creation beginning na fa na-ekwu in the beginning of their own world beginning ya na nwa bekee na-akọwa na nghọta nke nyanwa mana ọ bụ dị nọ mgbe ụwa nke ya na-ebido nọ mgbe nyanwa bịa wee dị ka a si gwa anyị mgbe ọma ndụ nwa na ndụ dị ọ bụrụ na ọ dịbụrụ ọ bụrụ na ya bụ ọma ndụ anọrọ nọ na ọ dịrọ conscious of being conscious
there's a state mmadụ na-anọdụ ma na ọ dịgo aware. Ọ bụrụ na ịbụ onye na-emenwu meditation, ị ga-aghọta ife m na-akọwa na ọ dịrị enough esi ama m na ndị ndụ no, ịmọrọ na ịdị ndụ ọ bụrụ maka na ikwunya n'okwu ọnụ. Maybe ọ bụ na ị nwere ọya enye 1 year to live. Ọ bụ na ị nwego ọya enye 1 year to live, enye 5 years to live. Mgbọsị ọbụla a ga-akpọli ya afa na ndụ ifolo ofu arụ, mgbọsị aka ị ga-ama ife ndụ ga-abụ maọbụ ife ndụ bụ, maka na ọ nwere ụdị awareness. O nwere ụdị awareness, o nwere ụdị nteta n'ụla ị ga-etetakwa ya na ọ bụrụ onye ọbụla na-aga ije mwanya, onye na-aga ije amụrụ anya, onye na-aga ije nwee ike bala anya ụla na-enye ya na ọ bụrụ enough na mmadụ na-eli nri, na-ekwu okwu, gụọ akwụkwọ, bụrụ president, bụrụ gọvanọ, bụ n'ọnwa ya na mgbe Igbo na-akọwala anyị maka n'izu nke 3 mgbe ọma ndụ ma na ndụ okike apụtago etu aka ọ dị, maka na akụkọ ka a na-akọ mana nkọwa ya dị omimi. Ọ maka nkọwa ụwa ndị Igbo adị omimi ka Igbo ji wee bịa nye anyị omenani ụwa fa, ka omenani fa reflect dịka ife agwụ gwa afa n'ise na a ga-eme n'ụwa ka eme n'ụwa dịka esi naanị mmadụ, dịka esi eme naanị mmụọ, ka eme n'ụwa dịka esi eme na mmụọ n'ebe fasi. Kedu onye anyị ga-eziga ajụjụ fa na-ajụ n'ịnọ asị osiziga m ka m bịa zikofa ka fa ga-esi mie na ndụ fa n'elu ụwa ga-adị dịka o si dị n'ụwa nke mmụọ. Why? Maka na eke ị na-akpọ afa abụrụ afịa eke, oye ị na-akpọ afa ya aghọtago na ọ bụrụ afịa oye. Afọ ị na-akpọ afa abụrụ afịa nke nkwọ ị na-akpọ afịa ji bụla afịa, kama na ọnya ka m ji kwuo si na Igbo ji ụzọ dị iche iche akọwa okike ụwa nke fa. Maka na iju akịta ofeke ije n'obodo ikịta jụọ nne ya ochie, jụọ nna ya ochie, kedu ife eke bụ si na afịa. Maka na ọ bụgodukwa na ọgbabago ọgụ arọ 5, mana ọkara wee ghọta na adị agwụ ya maka afịa, na afọ a bụ ife ezobelọ eji afịa wee zobe ka Igbo wee ghọta ya na agwụ na-ekwu n'ose na ya ga-abịa ka ya kụzie na a ga-eme n'ụwa ka esi enye na mmụọ. Olue na isii agwa ya na ọnya bụ isi Igbo ya na ifu 256 n'ime nkọwa okike ụwa nke ndị Igbo na etu anyị si akọwa ya na ịnọ ịghọta abụ izu bụ abalị ịnọ mụpụtalụ gịnị chi eke na ụbọchị bụ ụlọfu ịnọ ya na ịnọ anyị na-ekwu abịa orughali afa gwaghị na fa abịa n'okike ụwa nke ọzọ afta ka nke mbụ gasị fakpọọlụ gị afa aba afa gwa gị na eke, gwa gị na oye, gwa gị na afọ, gwa gị na nkwụ, gwa gị na fa nọ na njem, kọọlụ gị njem fa nọ ya, gwa gị ife fa ga-alụ na nke a ga-anọ ebe a na ife a ka ọ ga-alụ, na nke a ga-anọ ebe a na ife a ka ọ ga-alụ, na nke a ga-anọ ebe a na ife a ka ọ ga-alụ, na nke a ga-anọ ebe a na ife a ka ọ ga-alụ. Ya na mgbe nwa bekee na-enye gị 4 cardinal points, ma iwelu 4 cardinal points wee kọwa anya na ọ gwa gị maka east, west, north and south. Mana Igbo na-eme ife fa ejiro cardinal point etu a na ife Igbo ji atụba bụ okike na onwunye. Ya na Igbo na-atụba okike na onwunye site n'ịgwa ịkọwali maka okike etufasi gwa gị na agwụ agwụ na anwụ anwụ na ana fa wele ife niile maka na mgbe okike gbawa wee nye gị abụọ nọ n'ime abụọ ka anyị gụrụ oge. Mgbe anyị na-akọwa nkọwa oge anyị kwuo si kedu ka anyị ga-esi kọwa oge, nwa bekee gwa gị nọ
8:30 na-akụ kịta. Kedu onye gwali ya nọ 8:30 na-akụ? Kedu ka o si malụ nọ 8:30 na-akụ? Ya na onye afụ depụtala oge, kedu onye gwali ya nọ oge afọ ọ na-akpọ afa na ọnyanwa na-eme? Ọnya ka Igbo ji gwa ya nọ ife onye uke balụ nkịtị a ka ọ na-aza. Maka na kịta nwee ike bụ 8:30 n'ebe m nọ bụlụ gịnị mgbọsị Mọnde, mana ije mpaghara ọzọ ọ bụrụ 8:30 cha cha cha, ọ bụkwa ọdụ Mọnde cha cha cha. Maka na ife onye uke balụ nkịtị a ka ọ na-aza. Ọnya bụ nkọwa nyere oge na-akọwa abụwa kọwa maka oge. Oge a na-akọwa maka oge na ebua ka m ji na-ekwu na ife ị nwere ike iji tụba oge Igbo nyere anyị na okike bupụta anyị ji atụba oge bụ gịnị? Anyanwụ. Maka na anyanwụ ka anyị na-afụ, na anyị ada afụ anwụ. Anyanwụ bụ nwa anwụ, anyị ada afụ anwụ. Mana anyanwụ anyị na-afụ na ọ nọgidere, maka na ọ nwere oge ga-abụ ilu eme afụzi ya. Ọ bụrụ na ịfụrọzi ya, kedu ka ị ga-esi nwa ife na-akụnụ? Wee kwukwa na Igbo na-akpụ ya ọkụkụ. Kedu ife bụ ọkụkụ n'Igbo? Kedu ife na-akụ akụ? Kedu ife na-akụ n'Igbo? Njụa, kedu ife na-akụ n'Igbo? Ife na-akụ bụ ọkụkụ. Ọkụkụ na-akụ. Maka na Igbo ji ife niile dịka nsi akọwa na okike nke ndị Igbo. Nkọwa okike Igbo adịrọ ka nkọwa okike nwa bekee. Nkọwa okike Igbo adịrọ ka nkọwa okike nwa bekee. Ya na mgbe Igbo na-agwa gị na oge na-aga na ife na-akụ, agwa gị na ọkụkụ na-akụ, kedu ife na-agụ oge? Gịnị na-agụla anyị oge? Anyị ma na anyị ji anyanwụ agụ oge, anyị ma na anyị ji ọkụkụ agụ oge. Ya na mgbe fa na-agwa anyị na eke nọ na ọwụwa, ife na-agwa anyị mgbe anwụ na-ebini n'ebe a ka anwụ si awa. Mana anyị ma na ọwụwa a na-agwa anyị bụ ebe gịnị? Mgbe anyasị na-amụpụta chi agwala anyị na izu nke ịtọ na chi na ụbọchị na chi na ụbọchị n'izu nke nọ na chi na ụbọchị abụlugo ofu. Ya na nkọwa ị ga-enye ga-abụ ịnọ multiply anyị nọ maka gịnị? No multiples. Onwero mbido, onwero njedebe. It is continuous. Onwere ebe ọ na-akwụsị. Ya na ijikwa wee zikọkwa Igbo na ebe o si malite ka o si apụ. They ended up with abụọ and ụwa mmụọ ka o si dị na mmụọ na agwụ kwunya bụ okwu 256. Na agwụ kwunya bụ okwu na agwụ nye ya bụ nkọwa na ọmandụ gwala anyị ife anyị na-akọwa maka ya tata. Mana Igbo mee ka anyị ghọta na ọgụ ọnụ fa kwụsị n'9 na ili ọ naghachi na mbụ mbido. Ya na 11 bụ gịnị? Enyo. Ife ịfụ na mmụọ ị na-ezikọ na ife. Ya na 11 bụ gịnị? Bụkwa abụwa ịbọwa ofu ịgbakọnyela ofu. Na 12 bụ gịnị? Ịtọ ofu ịgbakọnyela ịbụa. Na 13 bụ gịnị? Ịnọ ofu ịgbakọnyela ịnọ. Ọnya kpatara na oge m na-enye nkọwa n'oge kịta na m na-ekwu maka 11. Ọ bụrụ na ije ife dịka na nkọwa na-arọ na-abụ gara aga, ị ga-afụ na ọ bụrụ ode so n'usoro 11 12 maka na ebidoro m n'ofu gụba, ebido m ịbụa na ịbụa ka m bido wee gụọ ofu n'anya nke okike nke ndị mmadụ. Ya nọ ife a bụ ife mbịa tata sị ka m bịa kọwaa ka m wee si unu n'ebe a ka anyị na-aga. Ebe a ka m na-aga n'oge gara aga m wetara ozi netwọk wee pụọ. O nwero ka anyị kọgidie. Ọ bụrụ na enwero ife dịka netwọk problem, ọ bụrụ na enwero ife dịka data problem,
anyị ga na-atụsị ya na-agbasị ya na-agakwala na ụda agwụ agwụ. Nkọwa okike Igbo ada agwụ agwụ, amamife okike Igbo ada agwụ agwụ, nghọta okike ụwa nke ndị Igbo ada agwụ agwụ. Ọ bụrụ nke nwa bekee okike kesị na ụbọchị nke 6 oluzie n'ụbọchị nke 7 o jebe ezumike maka ifie. Ụbọchị nke 7 jebe nọ n'ụka, rapụzie n'ọlụ ugbo, rapụzie n'ọlụ oyibo, jezie nọ n'ụka wee na-aṅụrị nọ mgbọsị eji enwe ezumike. Nke a bụ etu ya bụ onye uke si wee afọ ọkpọrọ nkịtị a. Mana okike ụwa nke ndị Igbo so n'ife afụla anya, n'ife nwere ike itube ife si n'okike ya na ebe fa na-aga site n'okike. Ebe a ka m ga-eweta ozi tata n'isi njedebe. Daalụ na ụmụnne m, amarọkwa m ife nkọwa ma odolo anya, maka mgbe ụfọdụ amakwuru m ma ọ na-ede anya mana gidenụ m ekene ọmanụ ndị nke m, ka anyị sikwa ebe anyị si bata wee pụkwa wee yọlikwa egwu anyị. ndewonụ ndị nke m, ndị mfụnanya ife dị egwu. Afa m bụ Ngozi Chukwuka Adaobi Ijele. Ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m, arụ unu bụ arụ m, ọbala dị m na-arụ bụ nke unu site n'ebi ebi ruo n'ebi ebi. Biko ọ bụrụkwanụ nwe egwu a ndị be anyị, nke a bụ egwu ụmụnne m ndị Obiri kụ Katanga. Nji wee sị ka anyị gbalịtụ egwu wee nweta obi aṅụrị. Daalụnụ nke ọma ndị nke m, ka ọ dịkwanụ n'izu ụka ọzọ nke nwa bekee. Kachifono bye bye nụ.